Ndi Igbo, a very good morning to you. Asim ka nkene ndị uwe ojii na ha emegokwe ka ha si eme. Ịmana ha chi ịlụ ọrụ na ha na-aga out of their way wee lụọ ya. Onye a bụ onye a na-ezu anyị ori. Onye a bụ the criminal anyị na-achọ for more than 1 year. Onye a nwere Okwuluora 31,000 followers. Onye a na-scam unu na ebe a. This boy ka achọrọ m ka unu share video ka ụwa niile fi ị ga-ekwu onye ebe ịbụ. Onye a ka ọ na-eme post onye arụ adịrọ. Yeah? Jide phone now. So, onye a na-use aka nọmba somto gịnị ka iji ana dị ego? Franklin somto biko share the video. Abakwutere m ọga mbụ DPO Independence Layout Police Station ya na ndị bịa. New Haven, sorry, Ishi ejugo m. Anọ m New Haven Police Station nke DPO ka m bịa nwanne ụnyaasị ya biko na m atagbugo onwe m n'afọ na ụmụ nwaanyị ajadu ma ndị nọ na village na-atụ ego ka e wee nyere onye arụ adịrị aka nọ na akaụntụ mmadụ ka ọ na-aba. Onye a bụ Somto, ọkwa gị nwe Okwuluora 31k followers. DPO Chijioke ọgam barrister ka ọ bụ ya nwa in charge of New Haven Police Station. Ọ ya nwa lụrụ ọrụ efo. Ya na ndị ọrụ ya bịa jidere m this brother. Ka isi create ya iwere iru m create ya Facebook 31,000 followers ka isi me ya ị na-post oyi were ya post o ka ihe ka ego ifu nwaanyị na-anwụ anwụ gee m ntị post aka nọmba onye na-anwụ anwụ ka obi je were picture mụ na onye a na-anwụ anwụ were akaụntụ nọmba gị tinye bụkwa mmadụ ka ihe ka aga obi ka ihe iji eme ya ka iji eme ife a na-akwụnye ego na akaụntụ gị ndị igwu wayo na atọmentị gị ka ihe na-atọmentị gị mere iji pụta mana ka ihe ijikọ obi mụkwa bụ na arụ adịrọ mmadụ ị mana many people iposturu picture ha atụ ego na akaụntụ gị anwụgo akwa ị na-efolo mfụ mmadụ onye nwugo ị mana enwe ndị anyị na-ere ezichara ego ha nwụọ mpostucha aka nọmba onye arụ adịrọ i were picture mụ na onye arụ adịrọ tinye na fake akaụntụ were akaụntụ gị tinye many of them anwụga ndị ha na-achụ gị four people post to your account number. Other ones is a normal your post. Ị ga-etinye ma post ni mechie ọnụ post niile na-etinye ya Franklin Somto Access Bank. At least 4 to 5 people. That is it. Onye ebe ka ịbụ ịtọkwara ekwe mana ịtọrọ atọ na ị ga-akwụ ụgwọ niile ekwefọ anyị ga-agwọ gị ego n'izugo and ọ bụrụ sa Access Bank ka ị nwe ịba na na-efolo gị eji m iwe ndị ụmụ nwaanyị ajadu ka ọkwa ifu ndị niile ji fake akaụntụ Okwuluora ezu ori ị ga-akwụ dị hụrụ ụgwọ biko anyị na-ekene DPO New Haven bụ barrister obodo ọ ya nwa lụrụ ọrụ a ama m na ịma na ife a ga-eme n'ụtụ a isi na ịnọkọta ndị gị na ha na-ezukọ ori si ga-abịa na ị ga-akwụ ụgwọ ị ga-akwụ heavily enwere ụdị akwa people ebebe na WhatsApp m ndị mbọs m na-asị m na enyi ime ha na ha kwụrụ ụgwọ na fake account and ị ga-eje court mma agwa onye ọbụla eweta evidence niile ndị Igbo na-eno achọrọ m ka unu share video ọ sị na ọnọkata ọdala na ọ fụrụ ihe mme na UNN mechaa ya ọdala nwụzi ụla ndị nwụrụ anwụ ndị anyị tụgoro ego nwụrụ anwụ na atọment gị ịfụrụ ka ị dị na ekpubere afọ imebere shaving for a long time iko obi were personal akaụntụ gị n'Enugu na-egwu wayo n'Enugu so polisi ga-ama ihe a ga-eji gị mee ọ bụrụ na ị mara mmadụ aka akpa is understandable nke a bụ na arụ adịrọ mmadụ onye a niri 30 million iji wee mee kidney transplant iko obi ọ nwe one girl define na Lagos ịgo ọ bụ na i were picture mụ na that girl n'ụlọ ọgwụ post were aka nọmba gị tinye how do you sleep at night onye ebe ka ị bụ na Anambra onye a na ọcha biko Chukwu gọzie DPO New Haven Police Station na ndị ọrụ ya ka ha si je ozi ya ekene dere ha for apprehending this hiding the criminal So I got my hand over to the police. Law will take its course.
onye ezugo a lot of people ori ihe a na-asị unu tụọ ego ụmụ nwaanyị aja and if the account ọtata 1000 followers ka ebid were my picture i were my picture i were my because everybody na-achọ m onye emeghị ya for more than 1 year amara m ego na nwete ọ mụnwa ifa ego ole ka ị nwetego so far 163,000 63,000 is a lie. It's a lie. Post something there. Or people know that most of the people know Can you say me? Because I say post to be, can say post. Can you post? Call your phone. Anything you post and get repost. Repost to a messy again. You whoop account number more. You know, I mean, not today, na radrom na need the ego na me nwere. Gemunti na kwa enwere me na phone. Onwe nke idere na Okwuluora dị busy. Na dị occupied. Si to ego ka ewe. Ichaka ngosi gị now. Check and go all gị now. Onwe nke ma goro gị now. I've never. Check and go all gị say I've never. All gị ma bụ Franklin. Like I'm negosi police this morning. Let me go and show you. Now, we are in Imo State to see our people here, to help those we can help. So if you help us with anything, we will host our people. Just support me with anything. Franklin, son to Hidomo. Evidence can jifa. Come the motherfucker. So na nke o dere ebe a ọ mịa ọnụ dịkwa na aga agụ na account number ebe a o ji ezuori ya ka m gosikwa gị ọzọ ka ifu na iko gị juru eju maka ihe eje court. Okwuluora is still occupied with other humanitarian endeavors. So I want to take it upon myself to stop this crook. Nke dere ebe a bụ our brother is dying in the hospital due to no money for dialysis. Please, we are appealing to general public to help us with 1k, 2k, 5k. Itinye account number kwa nwa dere ife a iwere foto onye this boy mere operation n'India tinye imecha de ma si gbanye gị fuel na moto nwa agụ ata ahịa binyelu ma ọ dị ebe a ọkwa gị dere ife niile. So it's enough. I will hand you over to the police. Oh, you're hiding criminal. So ọ bụrụ na ị ka nọ na Facebook were iru m na-ezu ndị mmadụ ori ema na day of reckoning na-abịa imekwa efe defamation of character ịma na onwe ndị na-akpọ m onye ori ịma na onwe ndị na-asị na ihe ị na-eme na ọmụnwa na-eme ya. On that day, that 25th, no bro, this page is not bro, and you work at it. Ka ihe na-eme kwuo ihe na-eme ọzọ. Ọ na-eme post oyiye account number onye arụ ajọrọ. I were that picture na the post to change ya account number ti ya nke gị. Send them mmadụ to ego ọkụ ya. Thank you very much. I na-ekene men of Nigerian police, especially the man in charge of New Haven Police Station, Barrister Obodo, the DPO. Thank you very much. Barrister, we feature you. Okay, thank you very much. I will hand him over to the police. Law will take its course. Damage you need you go out from many here. You pay for it. So go inside here. God bless you. Thank you.